ma anaghị agba ngosi gba na-eku na chacha ka ncha mma na ndị unu anyị na-abatago n'okwu mmụọ anyị na-amalite ka uhuruchi na-ayọ Chineke kele n'igwe na anyị ka ọ nara otito ọ gọzie unu niile n'ime izu ọfọ anyị na-abanye echi bụ izuụka ọrụ ndị ọrụ ugbo na-akwado nụ ndị afịa onye na-akpọwa ka ọ na-ele ndị ọrụ oyibo jisie n'ike ndị na-agụ akwụkwọ ya gazie ndị bịara ọmụgwọ ndị agadi nọ n'ụlọ nsị gị ọrụ ngọzi ga-abụ nke unu ka anyị nyochaa ndụ ndị gboo na ka anyị si ebi n'oge gboo na amamife dị n'ilu dị iche iche otu o si metụta gị ilu a na-asị mmadụ eruo ka mma tụrụ enyi ọsị mma tụrụ enyi tụọ ya ọzọ mmadụ eruo ka mma tụrụ enyi ọsị mma tụrụ enyi tụọ adị mma ahụ na-eke ede adị mfe chiye afọ 20 ọ dị mma ịnụ dịkwa mma ọ dị ka ịnụ ọnụ na nnya ahụ ịnụ dịkwa mma ọ sị mmadụ elu ha ka mma tụrụ enyi ọ sị ka mma tụọ enyi tụọ ya otu ọzọ ezi nke isi wee kwuo bụ na nwata elugo elu wee gwara ọgọdọ ikuku bịa buru ọgọdọ ya nakwa naanị na ọ da-abụ onye araghị ka eze ọsịkwa ya ka akwala eze onye abụ inu esi onye aghaghị ka enyi na-asị ka mma tụọ enyi tụ ya mma bụ ihe eji egbu enyi tupu ịfụ mma ya atụ enyi ahụ ọ bụrụ obere mma ha ya bụ mma ekwu ya bụ onwe ụdị mma na-atụ onwe ụdị mma ga-ewere bịara ebe enyi tọgbọ ọ dị ka na-egwu egwu ị na-eghi ọ na-egheghị ị na-eghi ọ na-egheghị ị na-eghe enyi na-egheghị ị atụ n'ebe ị na-abọ ofu aka enyi nwanne echi apụta mana o nwere ụdị mma gaghị ibute nnukwute mmụọ ge na-aghọ nkọ dị ihu na-abọ ịtụkwasị n'aka enyi kwawawawa nwa obere oge aka ya tọrọ n'aka nke ọzọ ịma na mma ahụ ọ tụrụ enyi ahụ ọ tụrụ enyi ahụ mana ọ bụrụ na edu nwa gịrịgịrị aka ngwele iwe na-asị na ọmụ eji wee bụ enyi ka eji wee bọgụ ebido ịma na mma ekwu na-etinye ya na ahụ n'ọhịa ebe bewe gị ịbụwa bụ a na-eru ife elu onye mara ebe akị alụ nye debe ihe enwere ndị na-aha ama otu hara ọ bụrụ na-ekoga onye ama ọgbụ ya onye ama ebe akị alụlụ onye ama ebe ọche lụ ya oge niile ọ na-amanye ya kenu na-amanye eke enu oruzie mgbe a na-eme ihe ofu n'oche adọwala onye ọzọ je nọdụ n'elu ya oruzie mgbe anyị asị ka eme ihe onye nọ n'ọcha ya eme ọbara mba ma ọ tụọ ọgụ mana ọ bụ ọzọ ndị anọ n'isi ọchọ mmadụ ka ha bụ enwe isi na-abụ ha na ka nọdụ n'isi ọchọ ozugbo oruzie mgbe asị ndị isi ọchị ngwa ele na-arụ ka a wụọ ọjị wetara ego ihe afọ mgbe ji wepụ onye afọ ya aghaghị ka enyi ọsị ka mma tụọ enyi tụọ ya onye mara ebe ugwu elu ya kụrụ akpịa dala ezigbo mma